Nwanne, ndị akụkọ ga-ebukwa bata dịsi gwa gị na Chukwu adịlọ. Gba ha nkịtị. Ebe a na-eje ka egwu dị, ihe a na-emewe ihe mmụọ. O nwere onye nọ n'eluigwe, o nwere onye mount heaven without a pillar, o nwere onye ọ na-awa akpọ aza mmụọ ka mmụọ, eze ụmụ mmụọ, dike ọgụ. Nwanne, sosie ya ike. Be faithful to him, be sincere, be committed. Kpọọ ya, ọza gị n'efife, ọza gị na mgbede. Hapụ maka akụkọ akọrọ. Akụkọ niile a nwere expiring date. Jee nene na agbụrụ gị na obodo yi na ndị niile ahụ kwu na ha kere ike. Nene ka ezinụlọ ha dị, nene ka ọnọdụ ha dị. Ọ dị same ọnọdụ ka ị ga-achọ ka ichi ya azụ. Ọgwụ niile anyị dọkọwara isi from be dibịa nke a, ịba be dibịa nke a, ọ dị gị ka bụ onye a ada alụ ọlụ, ịba bụ onye a. Onye ga-ekpochasị na ọ wụrụ na ọgbọ ọgụ sie ike, ojuje mmọnwụ adịghịkwa ka ọnụ na mmọnwụ. Ọ wụrụkwa mbido wụ isiokwu na nkwụsị. Onye ga-akwụsị ya? Onye ga-agwa gị nke wụ eziokwu? Onye ga-eme ya? Enelechego m anya n'ụwa a pụtara fụ na ihe a na-eme wụ ihe siri ike, nọọsọ ndị siri ike wụ ndị na-eje. Nwanne, ọ bụrụ site n'ịgwọ ọgwụ ka e ga-eji mee onye siri ike. Ebe ihe isi ike bidoro nwe onye ji aka ya nwụọ ruo n'ụbọchị nke ịtọ binie. Onwebeghị onye merie onwe onye merie si ka ọla anyị ka anyị mara. Nwanne, onweghị dibịa ga-anwụrụ binie. Sọsọ onye merie wụ Jizọs. Ịdị faithful to him, nye ya time, ọdọka ụzọ. I'm a witness. Ihe m na-ekwu wụ ihe kara m obi. Ihe m fugoro n'ebe Chukwu nọ akarịghị ihe mmadụ ga-agwa m na Chukwu adịrọ. Chukwu dị ile, dị ike. Okwu ekwuchara, ṅụọ iyi. We can go back.